bia o ayo na anu anu Chief Augustine Jigba ya ka isike desugo otu akosi ade amena ni Igbo ka njibido amena ni Igbo ka mmesona yo Awusa bura
do. Ina ndị mazapụ nwe egbu Igbo na-ebu mana Igbo na-ebu mma Igbo. Ebidolu mazapụ gbubezie ndị Igbo. Ọ bụ mmadụ nne ka agbala ọkụ na ụzọ. Ọ bụ mmetini nne ka agbala ọkụ na ụzọ. Isi n'ibu mazapụ lụrụ ya jebe Lagos. Nwa m nwibolu mazapụ lụrụ ya jebe Kano. Ọ bụ na Ọnịcha ka dị achụ Awụsa. Ọ bụ na Ọnịcha ka dị ebuzi ọdụ. Ọnịcha na-echegbu chọrọ mmanụ mmadụ na-ejerozi ya eje. Ọnịcha na-echegbu chọrọ mmanụ mmadụ na-ejerozi ya eje. Nwa m ịma na akpọba eje na-elere. Nwa m akpọba eje nwe na-eleri ya ele. Mgbota na akọrọ ndị dị na ịba bụ ya ebuzi ọnụ ha. Mgbota na akọrọ ndị dị na ịba bụ ya ebuzi ọnụ dị. Ine ka nkwuve uche m o. Ka nkwuve uche m mgbegbu uche m nwa nabụ nnata ibe nwere ike. Ka nkwe uche m nwa nabụ nnata ibe nwere ike. Mmaba okpere ka obenye kwuzi ọnụ ya chimuoyi. Mmaba okpere ka obenye kwuo ọnụ ya. Obenye kwuo ọnụ ya chụwa ya kilikili ka ba gbuo. Nwobenye kwuo ọnụ ya chụwa ya kilikili ka ba gbuo. Ina mmegbuzi gwa uche m nwa. Ndị gọọmenti wayo n'ọba na-enye ndị orika. Eto nwayọ. Gọọmenti wayo n'ọba na-enye ndị orika. Maka na ba jiri ụgwọ na-akwụrụ ya abụọ. Gọọmenti wayo mebi isi wenuo. Origula agbanye aka na-agba n'ịva o. Ndị origula agbanye aka na-agba n'ịva. Maka na be jelubiki nwa melebe. Origula gbo jipa iro nwa melebe. Meti nwa golo ka ngwa gị origula gba na nwụrụ n'oge. Ịma na origula gba na nwụrụ n'oge na ụwa. Kama nwa ụbịa mụzu oriba gbuo na-egbu. Kama nwa ụbịa mụzu oriba gbuo na-egbu. Ebe be jibi ike egbe ego anyị anahụ. Ine gọọmenti wayo ewu. Babide elechọnụ ka vadi atụrụ anyị asị. Babide elechọnụ ka vadi ekwe nkwa. Babide elechọnụ ọnụ vadi ata anyị ụtọ. Ma ọkwa basi na ebe ga-alụrụ anyị ezigbo ụzọ. Ma ọkwa basi na ebe ga-agbapụ mmiri chigbue. Free education kere ebe ọ gabazili. Free education kere ebe ọ gara. Gọọmenti wayo n'ọba na-enye ndị orika. Maka na ba jide ụgwọ na-akwụrụ ya agwụ. Ina onye talevuni ojebu dị ọnụ ha. Nwa m onye talevuni ojebu dị ọnụ ha. Gọọmenti wayo mebi isi wenu ha. Ọ pụtara na onye na-agụrụ akwa ejere liro iwe. Ọ pụtara na onye na-agụrụ akwa emeliju abụ. Gọọmenti wayo ndị gọọmenti wayo na-achị anyị. Ina ụdị giligili ya ka Igbo. Ina ụdị giligili ya ka. Mmegbu uche m ka nkwo uche m. Ka nkwo uche m n'iwe dị m na ruo. Ina mmegbuzi ibe uche m. Gọọmenti wayo basi na-aba ya achị ya. Ịma na ndị polisi na-enye ndị orika nụ. Maka na onye daliwu n'elu ya. Polisi jidekwe ni onye daliwu. Ayọba polisi abịaghị gba ya lemụrụ. Ayọba polisi abịaghị gba ya lemụrụ. Polisi anala ebe ụra ibuli nwere. Polisi anala ebe ụra ibuli nwere. Onye bebe bulu mgbanwe obula ebe nwe naba. Onye bebe bulu mgbanwe obula ebe nwe naba. Oye muwe iche na mmadụ ibu ewu ka ọ bụ. Mba oye muwe iche na mmadụ ibu ewu nụ. Ọba iwe wokata mmadụ omila ebe. Amamu agụgụ gata mmadụ omila ebe chana ụzọ. Naka
polisi na-enye ndị orikano inenwu dị giligili ayaka polisi jide onye dara ewu ọ na lebụra bulinu anya inenwu udo ibụlụ eziokwu na mbọ ebe jeli n'ụlọ ikpe mbọ ibụlụ eziokwu na mbọ ebe jeli n'ụlọ ikpe izizi ya ndị gọọmenti wayo onwe inenwu dị giligili udo awụsa ebuwe ego igbo nwewo iwo nwewo iwo igbo nwe jebe ọnịcha do emu igbo nwe jebe ọnịcha do ụfọdụ awụsa ka egbulu suo ọkụ ụfọdụ ka egbulu bịa na mmiri o na mmadụ igbo ya dị ya ndụ maka na ibe a na-eme igbo erika igbo bụ abụ ana na-atọrọ n'oge igbo bụ abụ ana na-atọrọ n'oge igbo nweli ndidi unu dibe igbo nweli ndidi unu dibe ewu wenye ekewe ilo n'azụ oyi ewu ina-enye ekewe ilo n'azụ ewu ina obolie eze mmanwụ Kano obolie ejele m Kano vude obolie obole lolo hotel n'ime Kano ịma na obole nwere hotel n'ime Kano obole ayemu akụ niile balị n'ugbo awụsa ngwago egwu na abacha ba anaba ya lekọrọ ọ bụ na ịlụlụ nọ n'ugbo awụsa kemụ ntị n'ọnụ na banta banaba ya lekọrọ iwegodu filling station n'ugbo awụsa kemụ ntị n'ọnụ na banta banaba ya lekọrọ onye awụsa ọbụla nlọdụ n'ọkarị awụsa ọbụla nlọdụ n'enugide ya awụsa nwere agba ma awụsa na-enwere ahịa nụa awụsa nwere agba awụsa na-enwere ahịa nụa babakata aza n'ebe abili ebe ahụ kalụka ọta aza n'ịnaba abilio nwamokokoko mmana echi dị mezi dị egwu achagharịa adị obele ịmaka nnetio olomo n'ọmụ ya agba mmana ihe mere ewu ina alụ na nwe adị na ndogolio igbo mmanwụ ewu ina manyaba na igbo na-egbuo ụwa ndo ejiokwu ịba male nwa gbọ mmaba anụla egwu eziokwu ịba male nwaka azụ nwa dewari atọni atakpa ego nwe papa tini dogori ewu nwa mota nna kwega nnara nwe mmanụ igbo na-ebuzi igbo ndị gọọmenti wayo owuwo ma papa si na mba ya enye anyị ọkụ ma papa si na mba ga-agbapụ mmiri oyi efiri edikeshọn kerebe ọ dị yo ndafiri edikeshọn kerebe ọ dị yo ọbaba si na mmadụ anyị ya agwa akwụkwọ n'efu ọbidileshọn ka bọdi atọ nazi ya ndị weze nwanụrụ ọdọ oyema akịlịka mụlụ riba n'ụlọ egwu oyema akịlịka mụlụ riba n'ụlọ egwu ọya awụ n'ime mụlụ eri mmanwụ Kano oyemewa mmanwụ mmanwụ igbo juju ịma juju Kano juju alụsị nwere ugo juju Kano eze obole bọọlụ mụ eze obole mmawa eze obole mmanwụ jiligbo mmanwụ wee kụrụ ụwa maka mma ma agba igbo na-enọdụ onweba ndị gbo ma ndị egbedo na-ebute ogwu ndị gbo ma ndị egbedo na-ebute ogwu ụfọdụ silika chila oye ganụ ụfọdụ silika debe afọ nwee gawa ụfọdụ silika debe eke nwee gawa ndị gbo ma ndị egbedo n'ọnya na-ebute ogwu ewuwa eye 2007 ka anyị na-aga eye 2007 ka anyị na-aga igbo pụtara ọchịchị badili nnapụta mma jụva mmadụ igbo ji ekwegwu ọmịma eye 2007 ka anyị na-aga igbo pụtara ọchịchị nwee ebe a nọ wee pụta ọchịchị ọ bụ igbo mmadụ ọ napụtara ọchịchị
esi ebu ọkụ ma mmadụ ajụrụ ese ma mmadụ ekwuru okwu ma mmadụ akpọrọ ofe na akpa na ụwanụ mmadụ ajụrụ ese ma mmadụ wee kwuru okwu ina na ọgba na ịnọ na-eme onwe bụ ndị mmanwụ jili bụ iyo ayamana nnata mmanwụ jili tie arụ ekele mụ na dị na maga na uduru ekele egwu na mmanwụ chiwu ekele egwu ịmala ya ka nwa mmanwụ chiwu ekele egwu ejele m kanu ụmụ obodo igbo oboli kanu eze unega mụ na chi dị ime aka m na ewu ole ewu ọda etu a ka o si abịa nwayọ ka eji abịa agadi na jiri bụ wata mmiri enwela mmiri enwerilo wata mmiri enwela isi nụba mmadụ ọkụ mmiri na-eju isi oyi n'obodo mmiri na-enwerilo isi na mmiri nwerila nwụ na mmiri ma chiboruo wata mmiri enwerilo esi m na mmiri nwe abịa nte na nwere osi na mmiri o ma mmiri a na-akọrọ si o alụ eme mụ na ndị egwu na owuwo mmadụ ọrịa gbalịrị ndị lọ n'ọbịa ọba ndị lọzi n'ebe egwu m ka m nwụnụ anya mma gbanagala ndị lọ n'ọbịa mmejiri ụjọ nwedala enwenenu ewuwo ewuko ewuwo igbo yaga yaga njene mmanwụ iri abịa mbelebe mgbomgbomgbo kongo ewuwo wọta mmiri enwe ịlọ ewuwo mmiri na-enwere ịlọ n'ụwa mmiri na-enwere ịlọ n'ụwa ewuwo ewu na akụkụ owewe nna agbazi na nje na igbo bụ mmiri enwe ịlọ nna ewu mama mee ihe owu nna maka na ibe ndị ilo chiri bike nne nna naka njiba ewu chi na-azọ nna naka njiba ewu chi na-azọ nna ada nwanji na igbo gbasara m ugwu nna ada nwanji na igbo gbasara m ugwu nna njiri mmanwụ ewu mmiri enwere ilo nna wata mmiri na-enwere ilo mmiri na-enwere ilo n'ime obodo
omi bụ onye amụma ọ na-abịa onye amụma mkpọbi vikita nwoye onye amụma ọnatali mgbozu na asaba onye amụma ọnatali mgbozu dị ego dị ọkwa nke onye amụma ọnatali mgbozu na mụ